ya hụgo na aba ego na nkwadobe maka na ego ma ahụ ebi gasana mgbe mmanụ nke eji akwado maka ka esi Ezeana ka wee si Ezeana jee nke ọma ka ọ nọrọkwa mma ebe ọ nọ ka edozieri ya ọnọdụ ka ọ dị anyị sị ka anyị kene ego wee si ijisi ike n'ọkwanụ nwa ya akwa nne ya adị na ọhịa okwu ka ị na-eme jisi ike ama na ndị mmadụ na-enyekwu aka maka ihe si kene ndị m na-enye aka iji ofe na a na-akwadosi mmemme ike kedu ekene ị na-ezi ndị Chineke kedu na-enye bụ na eziokwu na ihe nwute na nna anyị hapụrụ mana ọkwa ibe onye mere anyị ji akpa ya celebration of life so ibe a na-emezi kịta wee kwadoro ya ọnọdụ ebe ọnọ ka ọ nọ sie ike ka ọ nọrọ mma agbasị na anyị eme ihe niile anyị eme ka ihe niile gaa ọfụma onye ọ na-abịa anụ nakwa n'udo ihe niile a na-eme gaa ọfụma onye ka anyị na-aya osebụla ka ọ bịa nọnyere anyị all celebration of life ozu ọṅụ ịghọtago nna anyị nwụrụ na 88 years ịghọtago ihe Baịbụl kwuru 70 mana ọ nọgakwu so onye bịa o soro anyị onye bekata na fichaa anya rie nri ịghọtago ibe eji eme ihe na mmadụ nwụọ ka e wee duo ya ka o jee ebe ọ na-ejeje nọrọ ọfụma nakwuba ancestors yes nakwuba ancestors so ka eme ka ụzọ dị Awelle adị welewele a na-akpụ ya celebration of life so ọ ka ọ dị mma anyị emezuchara ihe niile gbenyekwu oke maka na oruru ya nwesị ka nkene ego ị na-agbani Chineke ya nọnyere anyị mgbe anyị emecha ihe dị na ya nọ anyị akwata ndụ kwata ahụ isi ike kwata ihe niile dị mma na ya nọ Ebubeagu na-eche agụ na Anaocha Ebubeagu na-eche agụ na Anaocha Ebubeagu na-eche agụ na Anaocha emekwanụ gịnị biko daalụ na daa nzie n'ike anyị na-anya ahụ efi ndị nze ọ gbara ndị ọzọ efi nke ha ya egbu eji wee mezuzo omenala dịka a si eme mgbe a na-akwụ onye otu fa nke ha ya egbu ochi niile anyị nepụ anya ya na efi nke a karịrị wee na-ekene ezinụlọ ha kwadosi ihe niile nke ọma na ọka Chineke gbazie ha ume ndị nze ichie abịago ka ha kpọrụkwuo nke ha ichie ọba na Awelle ego onye nwe na-eze prezidenti ndị ichie Adazi nzewonu nke ahụ ka dị oke ọ kacha ndị a ụmụ ike chịkọrọ ọnụ anụ adịghị ya ọ tara ahụ n'ike na-eche anụ dị ebe a ọ dị nke ụdị mgburu enwezie kutuba na ewe kpọọlụ m aka ichi ọba na Awelle ego daalụ so mgbe imezuona ka esi eme ọ dị mma mba anya gị dị ya uche gị dịkwa ya ụlọ ahụgwa na ọ tụrụ agwa ndị ọzọ niile na-atụ ha agwa maka emeche njikwa anyị when I saw like 200,000. Mana Facebook. Onye Ebubeagu na Anaocha. Yes, akade. Inagata. Mụnwa bụ nze aka ibi. Ama ngị na Facebook ama ngị ọfụma. Mụnwa bụ ahụ nnukwu. Onye nye gbam bịa gbam. Iwe wee ma gbam obodo nna nna esi wee kwata wee bịara. Maka eji ihe mkpataka nke gba agbada. Agbadaka. Ịnaga m ntị. Eji enye ndị nduru nwa. Ichi ọba na Awelle ego. Gbam ọ ihe akụ. Ichi omenyere Adazi. Akade. 28 ka anyị egbu nke si na-enyekwa ya nri. Na-enye mmiri. Akade. Ya ehi eruo n'ala. Mma ga anya na-akpịrị ha ma na ihe ọ na-aga ebe.
Anyị na-anabatazi unu kpọmkwem na ngwulu late Chief Simon Nwachukwu Ezekwe Ezeana Awelle Nkonadi Ezeana Eluemeze Ezeana ọ nọ n'ikpo ọzọ Ezeana ọzọ mma Ezeana afụla ọzọ ọ nụrụ ochie a ka ya aka ụka nke ya malite eji malite mmemme akwamozu a n'Ojo kpọmkwem mgbe ya kụọ elekere 5 wee rarụ njem ahịa nyezie Chineke n'aka nkwadobe niile adụgo na njikere wee na-ekele ezinụlọ a wee na Chineke onye ọ masịrị ịkpọrọ oge nwoke a ọ na-atazi mkpụrụ obi ya na na-ezere ebebe n'eluigwe anyị na-asụ nnọọ Ezinwoye Ezeana ọ razuru onye eze Ezeana razuru onye na Ezeana nwa wenata ọzọ Chief Peter Okafọ Ajelieli Ezeana nwa wenata ọzọ no Chief Simon Ezekwe Chief Adazi Nnukwu
Can be
Mgbe ha rutere ebe a na-akpọ okpokoro isi, ha kpọgburu ya n'ebe ahụ, ya na ndị ohi abụọ ahụ, otu n'aka nri, otu n'aka ekpe ya. Otu n'ime ndị ohi ahụ akpụgidere ha na Jesu n'obe na-akparịkwa ya na-asị, ọ bụ na ọ bụghị gị bụ Kristi ahụ, zọpụta n'onwe gị ma zọpụtakwa anyị. Ma onye nke ọzọ bara ya mba sị, ọ bụ na ị naghị atụ Chineke egwu, ịhụghị na a mara gị ikpe ka esi ma ya. O kwukwara sị, Jesu, chetakwa m mgbe ị batara n'alaeze gị. Jesu zaghachiri ya sị, n'eziokwu ekwe m gị nkwa na taa ị ga-anọnyere m na paradaịs. Bụ ozi ọma nke si bụrụ ụwa. Onye Jesu ji aka ya tinye na ịkwadoro anyị ebe obibi, nyekwara chi ebe obibi a ga-abịakwara anyị ka ebe ya nọ rụkwazi ebe anyị onwe anyị ga-anọ. Onye abụ ọma na okwu abụ ọma kụrụ anyị n'ebe a ime ka anyị mara na mkpụrụ obi anyị na-achọ dị mmanụ, na anyị ga-enwe aṅụrị mgbe anyị ga-afụ ọrụ na elu. So n'ụwa anụma anyị nọ abụrụ ebe obibi anyị. Anyị nọ ebe a maka ịkwado maka ebe obibi anyị abụọ alaeze n'igwe. Ọrụ ka anyị gara n'ụwa, ọrụ ịgba akaebe, ọrụ igosi ịfụnanya, ọrụ igosi ebube Chineke n'ụwa. Onye ọbụla n'ụdị esi wee kpee ya n'ọrụ afọ, maka na chọpụtara anyị ka anyị gbara ya fụ ya n'anya wee fụọ ihe n'ụwa a wee nwee ike ịbụnyere n'aṅụrị dị ebube n'eluigwe. Na ndị ọzọ na nke Matthew chapter 4 na Jesu gbara ekwensu n'ọrụ ife Chineke anyị nọ n'ụwa. Anyị mara Jesu gwara anyị sị, n'oge na-agbanarị ya n'ụwa na ya bụ Jesu ga-agbanarị onye ahụ n'iru nke Nna ya bụ n'eluigwe. Na eluigwe dị, na ọkụ mmụọ dị. Romans chapter 26. Onye na-aga-anara ụgwọ ọrịa, n'ime nke ọma abụọ n'ụgwọ ọma, n'ime nke ọjọọ ịnara ụgwọ onye mere nke ọjọọ. So I don't find that I confess that the fact of the reality of heaven is there. And you know about it. Those who know them who are Christian, naturally, everyone anymore can understand. We never have to talk alone. And I want to see them all. It was simple. You feel that someone will put on the window. Na ọrụ abịanụ, na ofe isi nke bịanụ, na ọgbaghachi nke ndị gọọmenti bịanụ. Ọ bụrụ na otu ụfọ ga-abụ ọrụ na-ebe mbụzụ gọọmenti ịgosi efe ndị afọ. Mgbe ahụ ife ahụ na-eweta ọrụ n'ụwa anyị ga-ebelata kacha n'akụ obodo anyị bụ Naịjirịa, ọ ga-ebelata. And the rest of them. Ịgosi ụzọ ndị ụzọ anyị. Because of that was accidents upon accident and even also they waste lives, even that they were torn.
otuto nke onye nwanyị n'ụwa. Therefore, na anyị kwesịrị ịgbazi akaebe ọgwụgwọ Revelation chapter 1 ụfọdụ Jesu na ndị ụmụazụ na-aga n'ugwu nke Olive. Fanasi ife unu maara unu ga-echere mgbe mmụọ nsọ dịkwasịrị ọrụ unu ga-anata ike, unu ga-agbara m akaebe ọ sọ na Jerusalem ma na Judea mana nsọtụ ụwa niile. 8 years, 90 years, 100 years, 120 years. Olee obodo ya ka e butere mana ọ bịara ije nwere gịnị ebe ọ na-akọrọ Chineke otu esi eme gịnị otu esi ebi ndụ ya. So ka anyị were mmadụ dịka nke ndị otu Kristi anyị ma wee bie ndụ nwanne mara nwanne ịfụnanya na udo. Onye ọrụ nwanne na-esi okwu chọọ ka udo dị ebe ọgwụ mechara ube wee dị mgbaghara maka Jesu Kristi onye nzọpụta anyị. Ọ na-agwa anyị ife dị impossible, ife mmadụ adịghị emewu. Ọ ife kwere eme ka ọ na-agwa anyị ka ya onwe ya sokwa na ọrụ mejọchatara n'ochere n'ụzọ ọbụla wepụta na ego onye mmadụ n'aka nri jiwa na ego ahụ n'ọrụ ebe ụgbọala ma na-atụ adịkwa ọcha na e mara ikpe ọ mara ahụ na ndị mara mkpe na ndị ikpe mara. So n'agbanyeghị na atụ adị ọcha ebughị ebubo tawa afụ ego ọrụ ego na mgbe ọ ga-elekwasị nna ya anya sụfọ nwere ike ikwu na ndị akarị afọ niile a n'agbanyeghị na atụ adị ọcha bụ nna megene gbaghara ha n'ihi na gịnị mere ha nwere ihe n'ọbịa ofu okwu aka. So ka anyị amara nke Chineke ka anyị were okwukwe nke ndị otu Kristi were na-agara Kristi aka ego ọma n'ụwa site na ndụ ịfụnanya, ndụ nwanne mara nwanne, ndị ikpe, ndị ime ọgọ, ndị ekpere wee gbanyesi aka ego afọ. Ọ ga-abụ na ọ dịchara ndụ n'ụwa otu o soro mmasị nke Chineke. Eme otu si ndị ha ga-asị bụọ bụ ndị ngozi nke nna m bụrụ na ịzakwadoro n'ụwa ji nwadoro ka nke a mee nsọ site na Kristi onye nwe anyị. Maka ndị nnukwu ụkọchukwu nọ n'ime nzukọ ka anyị kpee ekpere ka Chineke nye ha ike na ịkwụdosi ike nke ha ga-eji bụrụ ezigbo ndị ndu ma ezi mkpụrụ ihe. Maka ndị niile na-ata ahụhụ n'anụ ahụ na ndụ ka papa anyị na nnukwu papa anyị Chief Simon Nwachukwu Ezekwe, ka Chineke site n'ime obi ebere ya niile gbaghara ya njọ ya niile ma zọpụta ya n'ahụhụ ọdịchịrị niile. Maka anyị niile gbakọrọ n'ebe a taa ka anyị niile zukọkwa otu ụbọchị naanị echiezie mkpa ndị ọzọ dị iche iche dị anyị n'obi. Chief Simon Ezekwe onye njineke wee gbapụ
Chief Simon Ezekwe, bikonye amale bigebi na lanke ndedendo, anyị na-arọzi ka anyị nwee ike isoro otu ụbọchị na amale nke ndị nsọ. Anyị yọrọ nke a site na Kristi bie na ozi bụrụ ụwa, ndụ anaghị eme njedebe, ọ bụ mgbanwe ka a na-agbanwe ya. Mgbe ihu ukwu anyị nke ụwa mebiri, a na-akpọbata anyị n'ụlọ ọzọ dị ebighị ebi n'eluigwe. N'ihi nke anyị na-eso ndị mmụọ ọma n'isi ndị mmụọ ọkpụkpụ eze na ike ọchịchị, a na-abụsụ igwe ndị a niile nke eluigwe na-ekwukwa otuto ebighị ebi na-asị Jesu Kristi onye mgbe ọ pụtara ka edunye na-ahụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekene nyewa ya nyekwa ya ụmụazụ ya na-asị na-aranụ nke a rienụ ya ụmụ niile, nke a bụ ahụ m nke a ga-edoro nye m aka ụnụ. Mgbe m chara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekene bunye ya ụmụazụ ya na-asị naranụ nke a ma ọnụ ya ụnụ niile, nke a dị iko nsọ nke ọbara m nke ọgbara ọhụrụ dị ebighị ebi, ka a ga-agba ya n'ihi na n'ihi mere ime mmadụ ka e were gbaghara njọ ga na-emenụ nke a na ncheta nke mụ. Odibo gị Chief Simon Ezekwe, onye isi n'ụwa akpọrọ ka ọ bịakwute gị, ebe ejikọtara ya na nwa gị n'oyi ọnwụ ya, mee ka ya na ya bụrụ otu n'oyi nke mbilite n'ọnwụ ya. Chitekwazị ụmụnna Chukwu nke mkpọmkwara ụra, biko kpọbata ha na ngọzi nwụrụ ọnwụ ihe nke ihu gị.
anyị arịọ ka ị mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Joseph dị ngọzi bụ di ya ndị apọstụl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche nke mgbe ụwa tụwakịta ikpe nke ndụ ebighị ebi ka anyị so ụgbọ ha na-eto gị na-edobe ebube site na Jesu Kristi nwa gị ya na ịdịkọrọ otu nke mmụọ nsọ ka a sọpụrụ Jesu adịghị Chukwu na ji ike niile site n'ụwa tụ ụwa niile ozi Chineke zụọ ka anyị nwere nka obi ịhụnanya na njọ anyị ga-akara n'ụkpụrụ nke nzukọ gị ya edekọrọ otu uche gị siri chọọ gị bụ onye dị ndụ na-achị ebe udo mkpọsa bụrụ ụwa dịrị unu mgbe niile dịrịta n'igwe unu ha ekele nke udo Simon Ezekwe ihe n'ezumike ebighị ebi ka ọ kwadozi anyị iso ya nketa oke n'otuto nke alaeze gị anyị yọrọ nke a site na Kristi dị nwe n'anyị ịbụ mgbe ka mkpalite nwa Chief Simon ka o kene ndị mmadụ
when I said to be a cousin, no pony engineer, I'm walking in Kunujibia. As long as I'm a Joe, waking in a special way. Okay, you can need a banner. I will move as a tap. The advices, the guidance. And the equalizing environment. You see, and Emeka, I will make any IMN Sula. Once now, I get from one. That we are Cosia. Mandine, Noella, this support in various ways. Once now, God bless all of you. I'll make an embassy our parish priest, Father Fabian. I'm on the way back and maybe about Kuala Mass. And I said, I can in a special way. We can embassy our brother. They are going our way to Adamasa. Na Massa Basunubia. Once in a Chukuya Gosunida. Now, all this support in your eye. You only one was in there. Once they come through Binam. Simon Ezekwe, I'm going to be in the plan. I can still have been to Kazi and Dupa. When I pass in I better say Wassa, who were you been the Wobeloge, Kai, oh, no, if I were, I put Takai, I don't know, don't be in a hurry to leave. Now, Chuba Zunina. Because Simon Kenarani, Ebubeagu Anaocha, and I want to be an Akubani, Anaocha Pakadamut. So, I'm from Ghana. Thank you very much. I'm born in the I can't forget your face complete. You can actually sing that from Kamara, down for your brother, Kamara. Ezinwoye, thank you very much. What about the grand chief from Damata or Quebec? Of course, I have quite in. Also, now, we bought Rosie. Thank you very much. I'm present is a name when I told you. Okay, come as it says in there. You go, I can't touch it out. I am to chow. Nkonadi, Chilean again, Ezeana, Nabo, Masun, Checo. Never trouble, not trouble. Jisineke. I will make you a banner, can never have a banner. For the summer, the rules of the job, so they can run Chamina and then can run the wire. The wire, Mamma, Unabupasha, Retaguna, Vigimas. Also, if I'm going to my own money, can never work. Daron, God bless you. Was catching Katia, Daron, Emeka, in a bumble. Katika ni jawabu ya mali 2 days ago so. Thank you. Thank you very much, Prof. Ken Mogo. Because each imana sipa tuma. The traditional institution of Adazi Nnukwu
led by the person in leadership, the top one in leadership. The man on secondment, Chief Chicken, Ezinwoye, Kim, one year for now. The man lab scientist by profession, Chief Sajia Anaocha, Lansing Laboratory, Ezinwoye, Engineer, Chief Sagodi Akuba, the Mozanalo, and the Kedepia. And also, we have a village as an Akuba, an engineer by profession. As an Akuba, as an Akuba. Okay, Sibir. Ebubeagu Anaocha, the lion himself, the man who has been working tirelessly around the clock in making sure that Mema Pamozo, Awelle, who is his father, Yagan Koma, the man from Jos, John the Baptist, I think no. Ezeana, or many Colombia, over some minutes, Caucus plane, well, and then you bury him. Where will you express? Awelle, also you tell, also Bakala, Awelle, singing now. None. I got Conquers in anything. I got Bangu Bedala, Wepalo Makachi, Danonu. I'm actually the person of Honorable Sir Fred Chukwulope, Ebubeagu, the chief. How come on it? Have you all? Awelle the gun there. Ezeana no ni bozo. Ezeana bulozo. Ezeana elo meze. Oko si me. Oko do. Osisi abala. Oh God! Onye agba m obi agba. Osisi ọbala. Oh God! Oh, go see, man. Oh, wow.
Ezeana obi adichie. Ezeana ọzọ mma. Ezeana ọzọ mma. Ezeana ọbụla ọzọ. Ezeana ọbụla ọzọ. Ezeana n'ego. Mana Ezeana ka nọkwa n'ọma bụrụ nna. Ọgwụ bụrụ Ezeana ebe ka ga-esi kwuo. Ezeana ndebe. Dimekwu bụ nwata. Dimekwu bụ nwata. Kedu ka a ga-esi mee dim ehicha agwọ ọnọdụ ọma bụrụ nna. Ezeana ejebe. Ebubeagu na-echago. Ebubeagu na-echago. Onye dị owu pụọ ma bụrụ nna. Ebubeagu na-ekene m. Ebubeagu na-adazi Emeka abịagwo. Ebubeagu mmọnwụ na-ekene gị. Mmọnwụ a na-afụ iri ya bedogwo. Ebubeagu mmọnwụ na-eje ụka abịagwo. Ebubeagu ọkwanụ nwa mụrụ n'obi ọgaranya odogwu na-ekene gị. Ebubeagu na-ekene gwa ma ọ bụrụ nna. Ọgwa dị na ibe a na-akọ n'ebe ọ na-adị ọma bụrụ eziokwu. Ebubeagu na odogwu na-akpọ gị dobe. Oke ada. Adazi amaka. Ebubeagu dịka a na-afụ n'ọnwa. Ebubeagu mmọnwụ na-eti onwe ya. Ijele na-eti nsọ ya. Ebubeagu ọkwa na odogwu na-akpọ gị. Ebubeagu na-ekene m. Masị m na maghị ofu ụzọ okpu ya ka mgbagwara ibe ndị mmadụ ya eme. Mana n'ezie n'anya n'ọgbọ. Nwanyị bụ ime ọbata ọgbọ. Nwanyị bụ oyi na-ekene ndị ekene ruo. Ọkwanụ ndị na-akpọ nna gị. Ọkwanụ nwa ya ọgbọ nna ọma bụrụ eziokwu na-eme ngwongwo na ngwongwo narazi ya. Ebubeagu na-ekene m. Egwu karịrị ibia ibe na-eme erika ibe na-eme ịbalị ụgbọ. Ebubeagu na-eche agụ.
Ilekati anyama ebe a ga-ebido ebido egwu kalịrị odogwu. Ọmụ bido n'ala ka ọmụ bido n'elu. Anyị na-efe magic, anyị na-efe reality. Sunday,
Thank you. Oh, go, Melo. Led by any single song, Manu, Kimakugobata, Kimaniche, when the last teacher long. The fire Puta, Okafa, Julie, Ezeana, when I saw, Ezeana, John the Baptist. The fire the man on settlement. The fire chief engineer, Wadi Akuba. Thomas Alalo, Thomas Moyamena, Thomas Udo, Thomas Patches. Okomel. Inaya Fulani Selosa na Fulani Selosa Mutu. Dika has welcome on Casimir. Malori Simone City. Okomel. Punaka. Wọ́n aláàfin ẹgbẹ́ àpàdá. Aláàfin àpàdá. This is one of the aspects of our culture. Women are idolizing one. When you play chief, you know, Ebubeagu. 20 minutes. After 20 minutes, I will receive another group, please. Ebubeagu. When I see you guys, you man have Jesus. It's you for see. Who will need to enjoy that? No. I know that, but let's kill you, kind of. How far? Emeka. Why am I here with you?
Yes, otro. Buanga. Hey, arma. Ako mo wao. Ebubeagu.
Thank you. Thank you. Yes. Thank you.
Awelle Anaocha, I'm going to find a second now. You're welcome.
Church, Afro. Thank you.
Aka kuwa.